Ndewonu, onye nkụzi gị Ada. N'ụbọchị taa, achọrọ m ịgwa gị ihe gbasara aha. Aha bụ ejirimara mmadụ. Aha pụtara n'okwu bekee name. Ebe ọbụla ị nụrụ aha, mara na a na-ekwu maka name. Ya mere, ịchịkọwa onwe gị, ihe mbụ ị ga-ekwuwo aha gị. Akwa ya? Ngwanụ. Mmadụ chịmata onye bụ, ihe ọ ga-ajụ gị bụ, gịnị bụ aha gị? Ya pụtara, what is your name? Gịnị ka ị ga-asakwanụ ya? Aha m bụ Ada. Ya pụtara, my name is Ada. Ngwa, ka anyị nwayọ ọzọ. Aha, name. Gịnị bụ aha gị? What is your name? Aha m bụ Ada. My name is Ada. O kwere nghọta? Ngwa, kọrọ onwe gị aka. Ụzọ ọzọ enwere ike isi kwuo nke a bụ, kedu aha gị? Kedu aha gị? Ofu azịza ahụ, aha m bụ Ada. Ọzọ dịka ibe ya bụ, ole gị aha gị? Aha m bụ Ada. Mana okwu pụtara ihe na nkụzi m taa bụ aha. Ya bụ keyword for the day. Aha. Ebe ọbụla ị nụrụ aha, mana na ihe anyị na-ekwu maka ya bụ name. Aha gị ọ bụ gịnị? Aha m bụ Ada. Ụzọ anọ enwere ike ịjụ gị maka aha gị bụ, nke mbụ, gịnị bụ aha gị? Aha m bụ Ada. Nke abụọ bụ, kedu aha gị? Ofu ihe ahụ, aha m bụ Ada. Nke atọ bụ, olee aha gị? Aha m bụ Ada. Nke anọ, aha gị ọ bụ gịnị? Aha m bụ Ada. O kwere nghọta? Ama m na ị ga-aghọta ya. Ngwanụ, dịka ị na-alaiki ihe a na-akụzi, na-amụta ihe, achọrọ m ka ị ga-agbasa ozi maka ya, gwa ndị ọzọ ka ha bịa soro chanel a wee mụta asụsụ Igbo. Ị sọbskraịbụla? Ngwa, ọ bụrụ na ị sọbskraịbụla, like ya, ma gaa share ya akwa ya ka ndị ọzọ wee mụta ihe anyị na-ekwu maka ya. Echefukwala, okwu anyị taa bụ aha. Otu esi akọwa mmadụ. Gịnị bụ aha gị? Aha m bụ Ada. Kedu aha gị? Ngwa, kedu aha gị? Gwa m na chat box. Kedu aha gị? Gịnị bụ aha gị? Ole gị aha gị? Aha gị ọ bụ gịnị? Echefukwala, aha m bụ Ada, onye nkụzi gị.